Akwụkwọ Ezra isi nke 5. Mgbe ahụ Hagai onye amụma na Zekaraya onye amụma nwa Ido buru amụma nye ndị bi na Juda na Jerusalem n'aha Chineke Izrel. Zerubabel nwa Shealtiel na Joshua nwa Jozadak wee bilie wee malite iwu ụlọ Chineke na Jerusalem. Ndị amụma Chineke so ha, bụ ndị nyere ha aka. N'otu oge ahụ, Tatanai onye bụ onyeisi osimiri bịakwutere ha, Sheta-Boznai na ndị enyi ha, wee sị ha, "Onye nyere unu iwu ịzụta ụlọ a na ịtọ ntọala nke ndị a?" Anyị wee sị ha n'ụzọ dị otu a, "Kedu aha ndị ikom zụtara ụlọ a?" Ma anya Chineke ha dị n'ahụ ndị okenye Jehova bịakwutere Darius. Ma anya Chineke ha dị n'ahụ ndị okenye Jehova bịakwutere Darius, Lewis na ndị na-enweghị ike ime ka ha kwụsị ọrụ ruo mgbe ha ji akwụkwọ ozi zaghachi. Akwụkwọ ozi nke Tanai onyeisi ndị agha n'ofe osimiri, Sheta-Boznai na ndị enyi ha, Arfashekai ndị nọ n'ofe osimiri zigara eze Darius. Ha zigara ya akwụkwọ ozi nke edere nye eze Darius, udo zuru oke, ka eze mara na anyị agaala n'ógbè Juda n'ụlọ Chineke ukwu ahụ, nke eji nkume ukwu ruo. Ọkụ na-agbakwa n'ime mgbidi. A na-arụkwa ọrụ a ngwa ngwa ma na-aga nke ọma n'aka ha. Anyị wee jụọ ndị okenye ahụ sị ha, "Onye nyere unu iwu ịzụta ụlọ a ma tọọ ntọala mgbidi ndị a?" Anyị rikwara maka aha ha, ka anyị wee kwado ha ma dee aha ndị ikom ahụ bụ ndị ndu ha. Ma ha zara otu a sị, "Anyị bụ ndị ohu Chineke nke eluigwe na ụwa. Anyị na-azụkwa ụlọ ahụ a zụtara n'oge ochie n'ọtụtụ afọ gara aga, nke otu eze ukwu nke Izrel wuru ma guzobe. Mgbe nna nna anyị ha kpasuru iwe nke Chineke nke eluigwe, o nyefere ha n'aka Nebukadneza eze Babel, onye Kaldea, onye bibiri ụlọ a ma dọta ndị mmadụ na Babel. Ma n'afọ mbụ nke Sarius eze Babel, eze Sarius mere iwu ịzụta ụlọ Chineke a, ihe ọlaedo na ọlaọcha sitere n'ụlọ Chineke, nke Nebukadneza kpọpụtara n'ụlọ nsọ dị na Jerusalem, ka o weta n'ụlọ nsọ dị na Babel. Eze Sarius wepụrụ n'ụlọ nsọ dị na Babel wee nye Utu-Shebeza, aha ya bụ onye a họpụtara onyeisi. Ọ sịrị ya, "Kpọrọ arịa ndị a gaa tinye ha n'ụlọ nsọ dị na Jerusalem, ka e wuokwa ụlọ Chineke na ya." Shebeza n'onwe ya bịara ma tọọ ntọala ụlọ Chineke nke dị na Jerusalem. Site n'oge ahụ ruo ugbu a, a zụtawo ya, mana ọ kabeghị. Ugbu a, ọ bụrụ na ọ dị eze mma, ka a chọọ n'ụlọ akụ ndị eze nke dị na Babel, ka a mara ma eze Sarius nyere iwu ka e wuo ụlọ Chineke a na-eji eme ihe na Jerusalem, ka eze zigakwa echiche ya gbasara ya.